Igbo ndị ọma, anyị ekene unu. Anyị si nke onye chiri ya zelu. N'afọ ọfụrụ a nke bụ 2025 ka dị Igbo na-anabata unu niile n'ime afọ a. Chetakwa na onye na-afụ n'iru unu n'ụbọchị taa bụ Nwaada Ifeoma, onye nke eji adị Igbo niile mata. Anyị wee na-ewetara unu ihe onyonyo a iji wee nabata unu n'ime afọ ọfụrụ a. Ekpere anyị bụ na afọ ọfụrụ a ga-ebutere anyị Ifeoma. Afọ ọfụrụ a ga-ewetara anyị ngọzi. Ọ ga-eweta ọmụmụ na ụba n'aka ndị na-achọ ọmụmụ na ụba. Wetara anyị ezigbo ihe mmetụ aka anyị ga-abụ ya gọziri agọzi. Ọpụpụ anyị na mbata anyị ga-abụ ha gọziri agọzi. Ewe na-ekene Chukwu Okike Abịama bụ onye mere ka anyị fụọ ara wee na-asị ka ọ nọnyekwara anyị ma nyere anyị aka ma gbaa anyị ume ka anyị wee nwee ike wee gaa ije n'ime afọ a ma nweta ezigbo ihe. Ekpere ka m bịa ekpere bụ ndị ọbụla nke na-esonyere Ada Igbo Entertainment TV na-asị na ọ ga-adịrị unu niile na mma, ma nwoke ma nwaanyị. Ihe ọjọọ na-eme ọ gaghị afụ gị anya. Ị ga-anọ n'iru mgbe ọ na-eme n'azụ. Ọ na-emekwa n'azụ, ị ga-anọ n'iru. Anyị sị ka Olisa chekwaba onye ọbụla, kachasị ndị na-eche ezigbo ihe banyere nwanne ya na onye agbata obi ya, mana ndị bụ so ajọ ihe ka ha na-akpa nkata ọjọọ iji megide onye ọzọ. Anyị sị ka echiche ọ na-echekwara onye anaghị echikwara ya. Ọ bụrụ na isi ihe nwanne gị lolu gị, ihe ọjọọ lolu gị na-adakwasị, ọ bụghị ajọ ihe. Ya bụ ka arabụ ọtụtụ ndị bụ ndị na-echere anya ajọ echiche n'ime afọ. Anyị sị ka nkata akpudo ha, ka Chukwu Okike Abịama chekwaba anyị, nye anyị ọganiru n'ime afọ a. Anyị agaghị eni ndị nke anyị. Ọnwụ mberede nke okporo ụzọ maọbụ nke na-eme n'ime ụlọ maọbụ mpaghara ebe anyị na-agaghị abụ oke anyị ga-aga na-abata. Na-ekpekwa na ayọ Chukwu Okike Abịama ka onye anyị ntụziaka n'ihe dị iche iche bụ ndị nke anyị kwadoro ime n'ime afọ a, amamihe pụrụ iche anyị ga-eji mee ihe ndị a. Otu a ka ọ ga-adịrị anyị niile na ụtụtụ, ehihie na abalị, na-eke, n'orie, na afọ na nkwọ. Ka ọ gọzie mụ na gị, ka ndụ bụrụ nke anyị, ihe agaghị akọ anyị, ụgani agaghị egbu anyị, na ihe na-emegasị na mpaghara ịnọ agaghị abụ oke gị. Ka obi n'igwe nyere ndị nke ya aka. Ihe a bụ ekpere anyị na-ekpe, na-asị ka Chukwu Okike Abịama mezuoro anyị niile echiche ọma nke anyị bụ n'obi na-abụghị ajọ ihe. Otu a ka ọ ga-adịrị mụ na gị ise. Anyị na-anabatakwa unu ọzọ n'ime afọ a. Si n'ime afọ a ga-abụ sọ ngọzi. Enu akụkọ ọgbụgba ama, anyị na-ekene unu. Ada Igbo ekenekwa unu, na-asị ka ọ dịrị onye ọbụla na mma. Ọpụpụ anyị na mbata anyị ga-abụ ihe a gọziri agọzi. Ka Olisa bi n'igwe chekwaba anyị ma na-edu anyị. Igbo ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Daalụnụ ndị be anyị. Ka ọ dịrị nwoke na nwaanyị na mma ise.